Anachetago mazuna Volt 104.3 FM na Sigedalo ndeje ka iso nọnyelụ m nna wee kpọcha ya bụ egwu gbarịa ya bụ egwu onye anyị obi aṅụrị ka ikpeazụ akpọchapụ ọnụ bụ Ifeọma Felix Liberty bụ ihe gụrụ ya just in case ọ bụ na ị na-achọ ya bụ egwu Felix Liberty bụ ihe gụrụ ya. Ha na-achetago mazụ dịka nsi egwu na-acheta azụ mkpụ na ife njimaka ya wee bịa n'ụbọchị nke taa. Let the cat out of the bag. From them, I actually joining them na YouTube channel. Vote Odenigbo Jekitan live. I be on live yesterday, maka 1 or 2 things. Manatata on live. So try share, engage and subscribe because all these will tell maka onwe by nejelanya. Actually no. Obni lovely fine name eba no Odenigbo. Ka ife jigi ne subscribe be. Ka ife jigi ne share be. Imagon channel anyị. So na-asị gị daalụ na-asị gị ndeje. Alright, so n'ụbọchị nkịta enwere m akụkọ ejiro m akụkọ wee bịa but due to na anyị nọkọtakwa ekwunite okwu di na nwunye na Odenigbo anyị nọkọta ekwunitekwa ka ekosi wee metụta aka na omenala ka ekosi wee metụta aka nwoke na nwaanyị ma nwaanyị na ụdị and because na-abịakwa na marriage a na-enwe mutual respect. That mutual respect ka anyị na-eweta n'ụbọchị nke taa. Sometimes onwe ihe ọ ga-awa anyị mee ụfọdụ n'ime anyị adịrọ sensitive ụfọdụ n'ime anyị amarọ na onwe ihe ọ ga-awa anyị mee ọba anyị ọkpụkpụ ụfọdụ n'ime anyị amarọ when to do what and how to do it. Ịghọtago? So now onwe ebe nnọ nwunye rather di this lady n'iru mma nke nwanyị wee tọọ na ọbalụ nwunye ya mba. Like ọ bụrụ na nke nwanyị echi itụrụ nwere ihe ọjọọ mee the only thing the lady mee na-adịrọ mma bụ na di esi anya kpazina na ọ chọrọzi ka okwu ihe a na ọ ma na ọ na-ewute ya mana anyị ekwuzini ya. Ọ dị ka a friend betray ya or something so she kept complaining or not complain di ya ọ complain katago like akụkọ nọ that day bụ that na n'ihe emego for months mana anytime ọ ya akọnitekwu ya ọkọnite in the side of iwe before mari oribi ya nni na-arụ again so di ayọkatagi ya si anyị ekwuzini ya nye ekwuzine this thing na ọ chọghị ya nya kwụsị ya n'otego na that place ha nọ nke nwaanyị kwunitekwa ya bụ ife n'iru mmịa tọnụzia si nke nwoke nya nwakwa na anwa n'ọgwụ ya ọzọ mana ụwa kịta baalụ nwa ya nwaanyị mba n'iru ya. Now ajụjụ nchọ ịjụ bụ nke nwoke anyị baalụ nwunye ya mba n'iru mama ya mama nke nwaanyị ọ ihe kwesịrị ekwesị ka ọ na okwesịrọ ọ na-abụ di na nwunye nọrọ ọ bụzie na o nwee ihe nwunye gị mere na-adịrọ mma probably out of impulse na ịchọ correct ozugbo some corrections na-abịa na shout na ịghọtago ọ depend ọ bụ na ịbụ ntị rọba ọ bụ na ịbụ ntị plastik ị ga-ama na ihe agwabago gị sense o kwero gị control ike nke nwoke that day o nwezie outburst ịmago dịtụ n'otego ọ sị gị kwụsị ya bụ ihe ikwero okwuchapụtazie ya n'iwe ifili na that particular time and the moment mma nke nwaanyị na ebe a na nke nwoke ekwesịrị ịgwa nwunye ya okwu like that. Nwoke correct nwunye ya ọ isi nwunye ya n'ozugo in a harsh tone n'iru mmịa ifili na business mmịa ka mmịa kwesịrị ime overlook ọ bụgodị na mmịa ya ekwu okwu ifili na o kwesịrị isi the man nya abazinalụ nwa ya mba n'iru ya ọ na ọmakwa na ọ na ebe a wee na-agwa nwa okwu otu ahụ. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. Good evening. Ka ime? Uhuruchi ọma. I wish you the best.
Ekesino no, onye nke m. Daalụ so. Go are my first caller for today. Daalụ. Ịma na okwu apụta anyị ga-ekwu ya. Ihe dị ebe ama nke dị nwoke adịrọ wrong. Ma the reason ji sị gị na nwoke adịrọ wrong n'iru mme ebe a ma dutu n'otogo ọ na-awụ ọnụ nwunye se nye kuzinye n'ihe emego ihe ebughị ya gafele so na-emesi ka mme ya dezi awe ya gabulu ọ kwesịrị ụtọ adịghị gwagogi si gị ndị kwụsị ikwu ya n'ihe etogo n'ihe abụgoli ya gara aga ifogeti anya for long ị na-ekwu ya ọ na-ayọ gị si gị ekuzi ikwutezie n'iru mma gị n'iru nwoke ọ bụgoro na ị chọrọ ikwe n'iru ndị ị chọrọ ịgwa mma gị na-ekwu ya emere mgbe di gị pụrụ ebe a shiftụrụ ebe a ịgwa mma gị ọ bụrụ ịnọ n'iru mma gị kwuo di gị ya ba mgbe oge eji iwe bikọs ọtụgo ọ na-ayọ gị si ya ekuzi n'ihe agago ọ bụrụ mmụọ bụ ekene m ga-agwa gị si gị n'otogo na-ayọ gị si gị ikuzi ya n'ihi etogo n'ihi abụgolo ihe gara aga let bygone be bygone ị gaghị eripite okwu ị na-eripite n'iru mma gị ka ị nwee si ite eziokwu ka adịtin wee wike nwesara ọgwụ again that's the omini na ọ bụrụ mma nwoke kwụsịrị ịba mba ụda ma mma gị ọmụma mma gị anọrọ ime ihe na-adịrọ mma n'iru mma gị ndibezie ka nwụọ mma nkwa maka ihere o ime ihe na-adịrọ mma nna edi nna agwa awa ọnụ gị site emezini ya ị na-eme nne dị etiti bịa n'iru mma ka wee mekwe m ga-esho datị n'ihe anyị na-eme m ga-akpọkwa mma gị tụpaplen na ihe anyị na-emezi na etogo nna agwa gị sị ga-ekwuzi ị gara erepikwe na-ezi juju ndị bara gị mba n'iru mme ọ bụrụzi nke mmịa isi gị nwaanyị o ji abara gị mba so na o nwezi right ịbatara nwunye mba na ihe o mere na-adịrọ mma mmịa bịa ebe saịdị bịa ọ dịkwara mma ọ ha na-eyi ọkụ n'ụlọ ọ ka ịfụ sọ ndị mụdanyị nọ ise dị ya sị oke ọgụ m kedu ihe na-ese kedu ihe na-eme na ọ bụrụ isi kere ị na-abalị nwa m mba n'iru m ya ọ na ịmara na nnọ meaning what ka ihe o meaning nwa gị nna ya osi ntị ekwuzina ọ ka na-ekwe o nwekwara ihe gwara ya na-esi ma antịchi na-azọ onye nụrụ nwaanyị egolo ọgọ mara ebe ọgọlọgọ laki ihe ka ndị laika ndị ọgọ m nwaanyị amaghị nọgide na ahụ ma nọgide ngwa nwunye m si bebi emezini ya mgbe mmịa na-anọrọ mmịa bịa ma abịa mmịa oge dị oge akpachi datin nwanne ya bụ ije mụ na ya na onwegodo okwu mụ na gị se nkwu mụ na ya nwere na ọmụ na ya bụ ige dozikwe na ọ bụrụ ije gwaba mmịa bụsọ ọgwakwa mmịa nwa nwere ike otie faya ọkwa agbabakwa ọ bụla edozigoro akpọlitekwe ditin ebido okwe gị mebe ihere nwere isi so ọ dịpend ebe mmadụ na-anụ nwaanyị ya bụ ya nchọrọ ka m tinyere ọnụ nke nwoke ọ dịrọ rọngụ bikọs ọtụgo na awụ ọnụ nwunye daalụ rinne antịchi n'ọzọ okay daalụ so Ekesin daalụ Ekesin na-adị like ikwuchi okwu once because ọ na-akwụkwọ chetakwa nkwe nke ekwu o tinyekwa ọnụ na ya cheta na ị ga-akpọ m na 07060485853 ma ọ na 09155708347. Hello. Good evening. Keke Ifeanyi Chukwu from Transekulu. No. Ganiru. Okwu na-atịnye n'isiokwu anyị wepụtara bụ na ọ bụrụ mụ bụ nwoke na-anụ nwaanyị ụdịka ya mere ọka ụdịka datịsa mba alụ nwunye m mba n'iru ihe ọgọ nwaanyị bawalụ m mba nke m bụgodoro ọgọ nwaanyị ahụ ga-esozi na be m na ọkara ọ ga-anapụrụ m be m ọ chọkwuzie m ịkpọrọ nwa ya nwaanyị nawa ọkara ya kpọrọ na nwa ọtara ọ ga-anarịrị na be m biko so ihe ọ na-egosipụtasị na ọ chọghị ka nwunye m na-akwụnyere m ugwu ọtara ihe ọ na-achọ bụ ụzọ ha ga-eji wee kee mụ biko so dọgma na-egosigo na ajọ nwaanyị ka ọ bụ ya onye ọ na-achọ ime bụ ka nke nwoke ghara ime ọnụ nke nwoke ghara iwe ọnụ ọtara ka eke nke nwoke ka nke nwoke nọziri na-ene anya ka efi ọtara ọ bụrụ na nwoke na-anụ nwaanyị besi ịmago nwoke nwere rait na famili ya ọtara ọya bụ ọbịa nwaanyị ahụ na-achọ ime ọ bụrụ maka ozi ya mere ọgọ nwaanyị ga-anarịrị ọ ga-esi na be m na ọtara ọ ga-esi na be m na ọ chọkwa ịkpọrọ nwa ya na ọya kpọrọ nwa ya
I don't wear too much or so from me or your hand in the thing at them poor. Yeah, no sense. Can't come I walk away keep all of you, but I can't get him. Okay, I don't want to have a bomb what to okay. Problem organ no this na them na when you will na them okay I don't go in here okay I man na say you more than them okay I oh ya can continue Daalụ sọ. Daalụ. Ha. Unu na-akọwazi na mma ama defend nwuzi nwa ya nwaanyị. Because mụnwa nwekwe ka nsi wee feel o, mana mma agwa unu ka nsi feel ya later. You understand? Because one, the woman was an elderly woman. Bịa bụrụ your mother-in-law. Na-anụ nwunye gị. And him and ụmụ ife relationship, family, in-laws, ọ na-adị very dicey. Ọ na-adị very dicey. Ịdịrọ careful, kpọọ gị ajọ mmadụ, ịdịrọ careful. Asị na o nwere onye na-support onye like iche. Ịghọtago? But ị na-akọta that na ọ bụ na ya man defend nwa ya nwaanyị. Hello. Good evening. Kekime. No. Nenna. Gani. Ota oya oklem no ugia said na on a clear all the time na the woman. Iye diziri ya cox the man na all the woman all the awai called ka. Eje kujiwa yo ko watare tane kwe. Na oga go nwi awai ya na on a mistake or something. Ojiwa yo oyo ma yo buna ma won. You understand? And the way yo buna ma body language ni na. So only a ko diziri. Then after over there ọ bụ na ọ continue na-eme ya ọ ma yes na mmịa adụrụ nwunye ọdụ or something like that or then ihe ọ bụla ọ masịrị ya ame but ndị a mmadụ na-agbara na-asị na na-abịa abụọ ọ ha dịbe ready to demand you know ha bụ ndị a na-eme abịa nwunye ha kwuo ụfọ ha kọọ nwunye ha ị ga-eji yes ọ bụrụ na the woman na support iwe the woman anọ m ebe ahụ but iwe the woman n'uche nke m bụ na so ni kwesịrị inwere ike kwara ụmụ ugwu wee gwa m ihe nwa m na-adịrọ mma ị nọ n'iru m na-agụ ya ibe so na ọ ga-anọ n'iru m ya ọya omimi so biko abaghị ọkwa nke saịda ọsọ gị jiri ego jiri bilion jiri milion ọgụ gị nwaanyị bịa kọsidi man you show her some respect ọ bụrụ na ịlọ ọgụ kwara nwa ya except na ịlọ ọgụ you get sit down, sit down. Yes, and when I like of baby, I want you in. No, we will go on now, 1 year wine. Oh my, oh yeah, I call this zero. Also, not, need to give that on me a wine, but yeah. But I'm not going to care, need to wine on my now. Well, that is needed. See, I need to say I need to care. No, keep on. Daalụ ọ sị na ndị nke a na ọghọtakwa wee ha na ha ga na-etichakwa nwunye ha ihe ka ihe ha na-akọ dị ihe ịmana na Odenigbo anyị na-eme nnọọ speak your mind but at the end of the day anyị ga-agwakwa gị ihe bụ standard ihe dị ideal. It's not about otu isi ebi ndụ ma otu isi wee tinye kwesị inwe ka o si wee kwesị ịdị. Ekesịrị ngwa bịa defend ma ndị bịa tinye na chetara azị defend onwe gị ngwa. Nwunye m going to obere ihe ka ọ fọrọ ka o mee 10 years n'ụlọ onye be m for now just ka m nwere ebe September or August ewetago mee 10 years n'ụlọ onye be m mana for once ewediwe m aka m wee tie nye wee mụọrọ m ụmụaka ịbụ a anọmbe one day baali ya mba emetụtara oji elibe alali because ama m onye ọbụla nwere ka o si ebi ọ maka wasisa kwuru na a ga-eti nwunye ya yes nna akwụ nwunye m eji m shovel egbubi esi but in the right sense ichekie ihe anyị na-ekwu bụ na okwu ahụ otogo this man na one of this girl this woman nwunye na-asịa ya forget about the issue n'ihi abụgala ya gara aga o je repeat ya n'iru m ya kreotaga ihe ọ chọrọ ka nke nwoke ekwu ihe ọ chọrọ ka nke nwoke ekwu bụ ka nwoke jee nọrọ n'iru dị n'otogo je kpọọ mọda anyị lọsị ya n'otu nwoke nna ya na-agba nwa ga emezi ndị ya bifo pali aba uche onye nwe ya mere adịrọ mma
anyị na-ekwukwa okwu na-echekwa ka okwu si wee bido ọ bụrụ na ịba mba irespect mother in law ọ dị very very important because ọ mma gị nke bụ aka ọnwụ but azụ na nwa gị nwaanyị abịagodo ikwu okwu ebe ole kwesịrị ụpọnne na ya since iwe ka iji wee gwe okwu wee kwesị n'ịtụgbo nna agwa ga-ekuzi m ihe dị otu a ndị forget about to listen you are still repeating it isi m keep on of judge about mother in law no to go na ya nwa gị si anyị ekuzi na ọ ga na-ekwukwe ugwu ọ ga-eke na-abụ ya ahụ Dalo so Ekesin. Dalo Ekesin si na in the light of ife anyị na-ekwu na o metụnubekwa nwunye ya kama na o nweziri ihe bụzi na asịgo ogige ekwuzine something. Now, ka ịma na onwe ya bụ trauma, ịma na onwe ya mmadụ ga-eme gị ọ traumatize ya ga some certain events or some certain people ị ga-afụ nwee ike ibunite the feeling otu isi wee feel that first time. The only difference is that the circumstance is each, environment is each. That's the only reason why you might change back to where you are coming from. So when you get Maggie, like he betrayal, I'm sure no hit you hard for her to keep saying it. To the point Nadia na Bazeri Amba. Hello. Mbedoma keki me. I wish you the best. Keki, Gani, you can't forget every say at mom. Aniki. No. Dalo. Oh. You don't say. Dalo so. Dalo. If I need to have the affair of business mama, that girl, or ye to of business mamma, business. Ebe ọ na-ebe ahụ ị na-abalụ nwa ya nwaanyị mba. Okay. Marriage ekwesịghị okwe n'iwe onye ịtọ na-abata na marriage. And besides, ọbụghị ihe ahụ a na-ekwu ebe ahụ agbasanya. Ihe o ji na-agbasanya bụ na ọ bụ onye ịtọ. Onye ahụ bụ onye na-abalụ nwunye ya mba. Ọ dịkwara ya ka ebiri gị. Asịnsị ya ewu ọgọ m. Ọ gịnịzi ya nne ọ kedu ihe metụrụ ọgọ m nwoke o ji na-abara gị mba ka ihe ọ gịnị ka ị mere ọgọ m ka o jiri obi ndị ezigbo olu igosi na nwoke bụ mmadụ nwaanyị bụ mmadụ ụdị ahụ o si mụkwa nwa ya ka o kwere mụkwara nke nwoke ahụ because many problem a na-enwe n'ezinụlọ tata na-abụkarị ndị nne na-ezite ya nkewa na-enwe n'ebe ndị new beginnings anụwa ọ beginners anụwa na-anọ new families na-abụ ebe ndị nne nọ ọ na-ata anaghị enwe time mana onye nne ga-apụta 6 months 9 months mana ọ mara okwe na onye nwa ahụ bụ 9 months onye nke ọzọ kwa ebusoro 9 months ebe onye a bụ biznes nwoke ya na nwaanyị ahụ so asọmdabụ ya ahụ ọ bịara isi o jigo asọmdabụ na ọdịsaidoro okwue and nwoke ahụ na ọ bụ ya bụ ihe ọ na-atazi ọkụkịta anụ ka bụkwa mmadụ bụ ihe mụrụ ya so o kwesịghị isi ka ekwu okwu because o kwuru okwu ka ihe ga-asị na ma na awere onye mụrụ ya na ọgwụgwọ nne ya ha ghọtara ya na nkụ ma ọ bụ na ọ dị rọng na ihe ọ na-ekwu ya nke bụ na ya nọkwara n'iru ya wee balụ nwa ya nwaanyị mba ọzọ n'isi so okwute ihe ọ bụrụ na otu aka ochie ugo dị otu ebe egodata statement ometenye ya bikọs na ihe ahụ ekwesịghị ịbụ biznes ya ekwesịrị imesef ochi ebe ahụ ha nọ jere onwe ebe ọzọ nwoke na uyi asetụrụ afọ ọrụ ha bụ ihe na-abụbụ ihe n'ọbụ bifọ ọ bịara ha bifọ ọbụsisi nke ọ bịara ya ka ọ nọchọọ n'akwa etiete nsogbu anụwa ma ọ butechie esemokwu anụwa asị nwere ike ịha ya iti ụda ledi na obido ikpe agwa dị agha na ndị be ha na-asa ibe ya ya amamiya ino ụdị ihe a oke esemokwu ọ nọchọọ na ndị ahụ ọ na-abịa ikere ibe ha na-anakpụkwe n'ime na akwụkwọ ahụ na dadi so ụdị ahụ adịrọ mma
onye chọrọ itinye ọnụ n'ezinụlọ ihe banyere ezinụlọ ọ bụrụ na ọ mara ihe ọ ga-ekwu ya si ebe ahụ wepụ hapụ ndị ahụ ha mere otu ha si eme onye chọrọ iweta ịbịa n'ezinụlọ tinye ọnụ wetara ịma iji uche ya dị n'owu ya ọma na ihe a ga na-anọ bụ ngozi ekwesịghị na-asa ịdọrọ mmadụ na ihe banyere ezinụlọ ya bụ problem a na-enwe n'ezinụlọ so ya mma asa ndị na ajụjụ ahụ eji bụ ọ kwesịrị ịbụ biznes ma na ọ kwesịghị ịbụ biznes ma ya so nwaanyị ahụ kwesịrị isi ọgọ ya nwoke ahụ biko ọkwa na ọ ga-ekwe ọma akwụkwọ hapụ ndị okenye maka ha si aya ụmụaka ịghọta ọbịa nwoke ahụ bụ nwatakịrị ebe ọ nọ na mma ma ka o si eme a ga-esi ya ọ ga-ekwu ndị okwu ọma na ihe ahụ nọọsụ ya na ya bụ sọrị na ụdị ahụ ya chiri obi okwu mana if nọọsụ ụdị ahụ chukwu ya bụ mma sọ ya ka m si ka m kọntributu n'ime ogbenye ọzọ ka ga-ekwe ya m ga-esi ọnụ. Daalụ sọ unu na-aparakwata ụmụ nwoke na pride nwanyị eji ebara nwunye ya mba mgbe ya etinye ọnụ nne mụrụ nwaanyị ị na-anụ ọkwa mmụta ka anyị niile nọkwa nne mụrụ nwaanyị ị na-anụ nne tọrọ unu na-abụ okay. All right, 0706-048-5853. My phone is 0915-570-8347. Hello. Yeah? Ịkpọchiela azụ. Gaa n'iru. Chinazi chọrọ ikwu bụ na ọ nwegoro nwata nwaanyị nọ na redio mara ụmụ nwoke na-eti nwunye ihe but ihe ọ na-amụta bụ na n'okpuru ụmụ nwoke nọkwa na redio mara ajọ nwaanyị ebe ọ bụ na anyị wabụ ndị ajọ nwoke na-eti nwunye anyị ihe ọ nọbụrụ na redio marụ and ụta ka anyị site na ọ na redio makwa na ọ bụ ajọ nwaanyị ka ọnwụ ọkịọta bikọs ọ bụrụ na ọ bụrụ ajọ nwaanyị ọmakwụ ụdị okwu ọkịọta bikọs nke nwaanyị ahụ emeteghị ihe o meteghị ihe o mere banye na nwoke agwa gị ya na this problem this issue nye chọọ ka ọ na-aga n'ihu na-eti ọ bụrụ warning ozi datara datụman chọrọ udo n'izu ụtọ ntị m ga-ebute esemokwu mana nwatakịrị nwaanyị a kachiri ntị na-akpụ okwu ahụ na-achọ ka ọ ghọọ okwu ọkịọtara naanị mmiri ya sọpọt gị ya ọkịọtara asị na nwoke mgbarị ya mgbe asị na nwoke adọrọ rait na ihe ọ bụrụ mmụnwa na ọgụ nwaanyị ahụ ga-ana nwunye pụ otu nwa soro ya nawa ọkịọtara ọhịa a na-egosi na nwoke bụ nwoke ọ bụrụ nwoke a na-atị n'akpa ọkịọtara so nke nwaanyị a na-ekwu na m na-eti nwunye nwunye ya gakwaja pụ nwunye ọkịọtara gbata adị m. Alright, daalụ sọ daalụ ọ bụrụ ya ịma na sometimes ọ na-abụ site n'okwu ọnụ mmiri mmadụ ka eji sometimes it's not good to make assumptions mana ịmago ka o nwere ka ị ga-esu